anya ebe a. All because of this place I know, okay, archaeological session. If I put a session I know now, it's archaeological session. All because of this thing there ba. This session now, okay, you will want Ibuku Museum. Oh, maka ihe egwupụta na Ibuku na-akpọ Ibuku bronze pot. Oh, be mmadụ ite anụnwa a na-akpọ Igbo Isaiah, Igbo Richard, Igbo Jonah. Oh, be mmadụ ite a ka egwupụtara ihe a na-akpọ gịnị bronze pot. Kedu ife fa na-eme wee gwupụta ya? Anọ katara je gwube ani chọwa bronze pot. No. Because o nwere onye mana ihe a dị n'ime ani. Ọ na ha nwa kwadoro si na fa chọrọ igwu ome, onwe ha na-akpọ ome ebe a na-edo ebe mmiri na-aba. Word ka na-akpọzi ekita. Ha na-achọ ka ha gbuo wee si ngwa kpọle bola ngwa gbuola anyị ihe ebe a na anyị chọ ka anyị nwe ome ebe a. On the way process of igwu ife ahụ, ha wee na-enweta distance n'ime anyị. Otu o si wee dị. Otu o si wee dị, tụ aka esi wee nweta na gịnị n'ime anyị. So ha mekwa na ha nwụrọkwa n'ife ọbụ. Ha wee jekpọ onye ọcha Thompson Shaw si the man. Onye ọcha abịazi wee nenecha wee si na this thing dị ebe a na a na-akpọ bronze pot n'ọnọgo 9th century AD after ka amụcha Christ. Ka this bronze pot na ndị otie maka ha hiri nno bido debe na gịnị n'ime anyị.